We are live on 4 Chiefs TV. Biko, don't change your dial. Tata, anyị na-egosi na Igbo dị n'otu na ihe ọbụla Igbo chọrọ ime, were ofu obi na-eme ya, na ọ na-aga ọfụma. Ndị Igbo, unu mana ihe na-eme anyị ehika, mana Chineke nna wụ Chukwu Okike Abịama, wụ Chukwu nna anyị na-efe, ọ gaghị ekwe ka ihe ọjọọ mee anyị. Eji m arọ ọfọ, arọ were ọfọ nri wee kwụrụ ebe a tata na-asị na ọ ga-adịrị Igbo mma, na ọnụ ọbụla na-eri nnu agaghị akpọ Igbo asị, na onye ọbụla chere Igbo ihe ọjọọ, ihe ọjọọ ga-esu ya, na onye ọbụla si na Igbo agaghị adị, ya adịkwana, mana anyị ga na-aga n'iru. Biko nụ, ndị niile bịara ebe a, asị m ụnụ daalụnụ maka ihe niile anyị na-eme. Arọ ọzọ anyị ga-eme ya ka ọ karịa nke anyị ga-eji ebe ga-aba anyị ọfụma. Chineke gọzie unu. Biko, unu nawa na anụ n'udo, ka Chineke du unu. Na aha Osebụrụba bụ onye nwe anyị ka anyị na-ayọ. Daalụnụ, daalụnụ. Nwoke ji etu ọnụ ada nwee mkpụrụ mgbe a nọ na bus ha bido na last bus stop. Uche gị dịkwa ya. Ihe jọrọ njọ bụ ji anya ike egbu arụrụ. Igbo ga-enyere ibe ha aka. Igbo laikili ego karịa ụmụ nwanne ha. O kwesịrị ka Igbo kwuo onwe ha n'anya, nyere ibe ha aka. O nwere ihe ịlụsị n'ụwa anụ ị ga-ebu wee na-ana mmadụ ị na-afụ anya bụ chi ị na-afụ anya. Ofe akwụkwọ nsọ kwuru ya, omenala kwuru ya, nyere ibe gị aka, nyere ibe gị aka. Ịlụta ihe niile ịrụ n'ụwa anụnwa, eziokwu, ofu ụlọ ka okpuru m ka ị ga-anọ na ya, n'akụkụ bed ka ị ga-edina na ya. Mbọchị e nwere ichiri ya ana, nyere ibe gị aka. Ụmụ ndị aka unu egbu, ụmụ ndị onwere ka ọ raara, nyere ha aka, maka na anyị na-achụ ego bụ ndị Igbo karịa onwe anyị. Mana asị Igbo afụrụ onwe ha n'anya, ee, Igbo fụrụ onwe ha n'anya, mana ha fụrụ ego n'anya karịa ihe niile. Mana asị m ya gazie uru, ọ ga-adịrị onye ọbụla na mma na anyị jikọ aka ọnụ, anyị jikọ aka ọnụ wee mee ihe ọbụla ka ọbụla anyị na-eme. Ya gazie uru, ya gazie uru. Anyị ga-ebi ndụ karịa Metusala. Otu a ka m kwuru ya, otu a ka ọ ga-adịkwanụ. Ya gazie, o kwesịrị ibi ya gaa ọnwa awa nnukwu enyi. The foolish wise man, the foolish wise man. Otu a ọmụ onye Mr. Collins, the topo topo master, the small elephant that chases the group of elephants away. Nke nke enyi na-achụ enyi, achụ igwe enyi ọsọ. Ọmụ adịrị ịbụọ, adịrị ịbụọ. O nwere onye otu ahụ anyị nwere ebe na Kristian na-aga, and ọfọ anyị na-aga, mmadụ na-eme ka ọ na-agara anyị na mma. Igbo niile, ọ ga-adịrị anyị na mma, ọ ga-adịrị anyị na mma. Ya gaziere anyị, ya gaziere.